na Ayaya gwu Iwayo ebe a na-egwu ya kwa ụmụnwa because ụfọdụ ndị na-asị m nyefe update ka moto ebi na nke Ayaya si wee ga nyefe update ka nke moto ebi na nke Ayaya that day ebute moto butesia moto ụnụ n'anya na that video emepụrụ m ụzọ moto emepe maka moto adịghị mma na ndị be anyị ekenekwa m ụlọ na mụ nwa mkwa na okwu anụnwa oyi ebikwa ebi okwu Jpac ha na Ayaya na ndụ na ndị dibịa nwa mkwa na okwu anyị ebikwa ebi ha sị na okwu kalịa amaghị ihe mere ofu onye ya aba werele so video after video Jpac after go get a video concerning Kerafiano or the whole allegation any na na-ebuye no so ya kwanye Okongwu Dibia n'ọkụ such a mkwu na video ebe ụbatakwa ka o clear onwe we gosikwa na ọ nọkwala onwe Okongwu Dibia actually and he never said anything concerning them no na wata ihe niile okwu cha afụcha ma video ezobio ma video Okongwu Dibia ma mgbe ya na Ayaya na ndụ na-agwụ ma mgbe ya na Ayaya ndụ na-esokwa ma mgbe ọ pụta all the threats ndị mmadụ na-threat n'oju egbakwulu Jpac mgbe ahụ na hotel mgbe ahụ bifo enye 1 million naira ịghọtago mụ afụkwa mgbe Okongwu Dibia gwakwala ndị mmadụ na Ayaya na ndụ ya agwọ somebody for 2 weeks so the person amaghazi ihe jite na data okwu a so maka ndị na-asị na asị so Jpac na adọrọpụgo his own evidence anyị na-echeka Ayaya na ndụ drop nke nwezi ihe ọzọ anyị na ihe m na ebe a kịta bụ onye ti eweta m nenenụ okwu nke Jpac mana kaba na ndụ na-ede ọra vidio jesi ya nesi nwa agbapụ ha afọ ihe na-anya na onye Jizọs na-eme ọ dị before this one kaba na ha na-ene nka mana before na-enecha nke ahụ ịnecha nke ahụ ịnenekwu nka so ị na-aghọta ebe the case na head to anyị nọ here anyị afọ ọnụ ya bụ okwu nenenụ vidio ahụ anyị na-achata azụ ndewo ndị be anyị unewe n'iwe biko ọ bụ na oge ekweghị mme I want you to cool down and watch these throwback videos of Okongwu Dibia and Ayaya, how they started their scamming business and how Okongwu pulled out from Ayaya. Man, I watched the video Ayaya made we kwuo say na mo abu Jpac deceive Okongwu. Watch the video kunu febe Okongwu bu ụzọ gba ọsọ ndụ all these things we ebido how Okongwu called Ayaya scammer. I was not there. Watch our video. Ogabo series of videos. Oh, you didn't know. They are all throwbacks of the scamming business. How Okongwu and his master scam people. And they told the boss, Keta, or they're gonna almost deceive Okongwu Dibia. No problem. Watch this video with your common sense. I'll be right back. Une wezini iwe. Na Ayaya gwu Iwayo. Ebe a na-egwu ya kwa ụmụnwa because ụfọdụ ndị na-asị m nyefe update ka moto ebi na nke Ayaya si wee ga nyefe update ka nke moto ebi na nke Ayaya that day ebute moto butesia moto ụnụ n'anya na that video emepụrụ m ụzọ moto emepe maka moto adịghị mma ọrụ na eze ọmụnwa na-ekwu Okongwu derisi ife dị iche ka ụnụ na-anụ onu biko okwu nna chikwu mma like m na-ekwu ya onye ọbụla na-eshi elu this video ọ dị ezigbote mkpa ị na-ege ntị and mma like ka ike uruo da nge m ntị nụ ife a nna chikwu maka ọ dị ezigbote mkpa ọ dị very very important because asị nọ mmadụ nwee abụbọ ka ewu na-ata ịghọta ọ dịrọ m mma n'obi na mfụsị everything na-ewu online ndị na-complain sị na onye mgba video hope no original person ọ pụta ọ welụzi ama influence ọ na-eme ndị mmadụ ife ọjọọ mgba nkịtị ndị mmadụ bịa na-afụta ya na nso na plan na ndị n'ụdị ka nsi gwa unu before dibịa na-agba vidio abụrụ ofu nke o ji abụ ịbụọ bụ ka o ji abụ ịtọ ife nji emeri otu a bụ na ife dị na dibịa na-ebu dibịa na-alụsọ abụrụ ya bụ dibịa ọ na-alụ ya na-akarịkwa ọda asa along ịghọta ebulo m n'obi mbata online ka m na-edupu ndị mmadụ adam egwu wa ya not a scammer ka onu si wee fia kama anọ m atara anyị ka nzọ ndị mmadụ ndụ ife nji ekwuru ife a bụ maka ndị welụsị chaka mmụọ ndị Ayaya na ndụ lụrụ ọlụ fa gara aga asị nka mpụta mekie ya clear maka ụdị kọọsụ m na-enweta onye kpọọ m na fonu ị ga-ata afụfụ iwe ewuge na igwe kwọsị alụnyesịa m ịchaka mmụọ ọlụ this that ife nchi ịgwa bụ na ọ bụ na ịbịa na nke m gekwa ntị ọfụma
ọ bụ na ịbịa na nke m lụọ ịchaka mmụọ n'aka m nse ndị alụghị my own akaụntụ nọmba kwụọ ụgwọ na ọmụnwa ji aka ngwọsị alụghị ịchaka mmụọ nye gị ya ọlụghọ mma enye direction ebe m nọ n'Ọkịja bịa n'Ọkịja we refund you the money ma udochi ya o nwere onye m gwọrọ ọgwụ ya adịele na ọmụnwa decide na m achọ ọzọ ịlụ abịa na nke a na-ekwu Ayaya na ndụ ụnụ na-akpọ ọga m Ayaya na ndụ abụrụ ọga m ada m agbaziri mmadụ bọ ya gbazigoro m mmadụ bọ ya reta ya ị na-ege ntị ka unu the first day nje na nke ya ọbụla m bụ the first media gbaa ya vidio onye nke the first media abịagwo gbaa ma comedians ma akpọba fafa agbasigbuo vidio mmadụ chatị nsị m jekwuo daman na the man nwere ọgwụ na ọmụ ife ọ na-alụ n'otu a na-agbasi ndị dibịa n'akwụkwọ m gbanyekwuo da dibịa n'akwụkwọ na ndị ọ ga-enyela aka ka nkụ that person ignore another person chat kwa m which is a girl m ọfụma far back mụ na ya emekọ gofu emesi agbasa ọtọ ọkwutekwa maka dị Ayaya mbịakwa na Facebook nụkwa maka ya nsị mba na onye si otu ebu ya enwelele something ọ na-eme na ọ ya atọ na azị m ọ ya atọ be m mụnwa ga ya otu o si wee mee ife ọ mee that day otu unu si wee believe oye for the first time wele ego nye na ọ na-alụ ọrụ na ọrụ na ọ ya agazi ka mụnwa sikwa wee believe jee ebe a gbaa ya vidio ị na-ege ntị asọ ndị na-ekele m n'ogwu ụfa wayo na omefa nke a adịlọ m aware of it maka agwago m ụnụ si ụnụ na dibịa kwubekwusie before unu eme anything contact me first though na contact kwa m because ịma na ọnwe omume ndị Igbo na-ebe fabia na-eme otu ọ na-ewute m ihe eje ka ịzọ mmadụ azụ ọpụzi ebe ị na-azọ mmadụ gbuo onwe gị mmadụ ga-akpọ gị na fon si gị na-ekwo dibịa dị otu a dibịa dị otu a biko ka o si ala makwa ka o si alụ iwe kọbara ya si ya mba ọlụ anyị na-ekwu dibịa ada arụ ya na onye na-arụ ya eje n'ebe emeni ya gị na onye a kwubekwusie iche na gị na mmadụ na-ekwu ya bịa rekọdụ wa ife niile a gị na ya kwu send ya alụ dị dibịa gị na dị dibịa bịazi ya na-ewere enwebe okwu dibịa bịazi ọsọ na ọ na-abụ mgbabịa vidio gbasị ya anụ m akọta ya n'azụ wanyị no the person na-agwụ ya anụ m agwụ ya ka m gwu ya nke bụ eziokwu emesịa o welụ the voice note ngwa ya send ya alụ dị dibịa the dibịa bịa forward alụ the voice note menwezi ọnụ okwu so onye bịazi ya jụọ ma asị gị na dibịa nwe ife ọ na-alụ nwa ọgọ nabata gị na ya jee and which is da dibịa niile m fụ taa adameje na nke ndị dibịa na-egwu wanyo ọ bụ na iwu na niile ewe elu m iwe ga-ewezi n'alụ m ama nka m na-esisi ya no the verse for me ọlụ nka m na-alụ and m nwa na onwe m aya agharụkwanụ mgbawu ghara ije ọgụ because ọlụ nka m na-alụ ọlụ m bụ ije review ndị dibịa ịghọta nke dịla bụ ijekwuo dibịa ọgbalụ gị afa ọ gbasịalụ gị afa ijekwa ebe ọzọ agbakwalụ gị agbasịa iwe chekie nwa onye mmụọ gị nabata bifo ọlụ alụghara asị na dibịa na-agbalụ gị afa ị na-agba uche gị ọbụla dibịa si iweta ego because nwa gị ezije na nke dibịa gbasịalụ gị afa si na ife ọ ga-eji gwọrọ gị ofu mkpụrụ ọgwụ bụ 1 million 700,000 iwelu nye because eberivụlọ na onye nwesị 1 million na akaụntụ bụ ụbịam ebe ị nwesị 1 million na akaụntụ amaghịzị m ọgwụ ọzọ ị na-agwọ ka ịkpata ego dị ndị ọrụ ị nwere ike ịsị ndị ya eji 1 million bụ like ịsụ ụzọ akpọtuolu iti gbuolu nke a melụ amaghị esi na ọrụ uri nne na ọ bụrụ ofu mkpụrụ ọgwụ ibupụta 1,500,000 and this thing even mekwa meli na mmadụ ekwezi epik kọlụ ndị mmadụ ọfịa ka arụ bifo mpik kọlụ mmadụ bụ na ị ga-akpọ na fon sị ntọ ịlụ gị alụ gbasatala onye a ntọ isi alụ gị alụ jezie yuzuo datin against me je kọsalụ the person many native doctors mmadụ ejesi na nke fata bụ this thing na-ese elụ mụ na fọ nwere ihe ọzọ. Alright, eji m n'aka na watch go this very video, right? Okay, watch go the video. Ngwakulu oda ka m play kwara another video. Video nke na chi play kwa kita bụ one of the reason according to Okongwu ihe mere otu ya gba ọsọ ma pull out n'aka Ayaya na ndụ na ọ ji anya na wee fụ ndị a na-egwu wayo wee sị mba na ndị na-egwu wayo ya emetụta n'obi wee pull out but onye buru this news bụ onye na-akpọ gọvanọ eziokwu bụ onye review lụrụ ya wee mee ka aghọta ngwa Libradu watch kwa this one. My name is Mr. Governor Ezoku the Shanamites.
I need you to watch this video and listen to these guys Ayaya Nando rented or hired to come and testify how powerful he is and what he has been doing for them. Please intelligently look at the waist and the body of these guys. You see how hungry they are. From the confession of Okongwu Dibia and the video clip I have and few of the voice notes we have here. Ayaya Nando, there was a time you rented people to come and testify about Ichekamo very recently. These are Okada men. Few of them are bike men that drives Okada around Oye, something, a market like that. These are Okada men. Ayaya Nando, another thing, after listening to these guys, another thing I want people to understand here now is very simple. I watched a live video you made and you said in this video, na ina kwuru Okongwu Dibia ụgwọ ka o ji buru ụmụ akwụna na hotel. So as young as this Okongwu Dibia, Ayaya Nando, you were not able to control him. See any artisan open wine, no silver wego. That's one. Two, you said you were paying him 200, 150. If actually you pay this guy this money, don't you think the money would have reflected on this guy? So I parade the press remia. It's an after here. Okay. Nah. Watch it here. Watching here. Watching here. Watching here. Manage me at that station. Young Bruce or Joe. The Quenish even had that station. The Queen Madu Madibi. Just to look at. Yeah, how say just wrap a red, rob Bronco, boo. Rob Bronco, boo. Shimon, I can joke about why I came here. Can joke about why this thing I came here. Egbewala me. I let me when Henny and email. Nay, I came on all scam. You know, all scam. Nothing there inside. All scam. Hey, well, cool said that I'm telling you because now. If I have a video, I get on the play and not play now, but video. Ebo Okongwu Dibia will be the voice note in the threat and Hage, Bunyabo Okongwu Dibia. Nandes Nahaga Abisu, Be Ayananda, Okoma, Buemalani. Watch every day, he had not the voice note, Okongwu de play, Remua, Meroju, where war son there from East, Bogotebe Lagos, and Wepore Jebe, Ghana. Watch my video, and go get it near Tiobo, Nasa Aka, Kowamana Gene, no Kutadra Naka. Watch the video. Okongwu Dibia. Okongwu Dibia. If we get Ayaya, The names, yeah. Ikungu. Okongwu, onwe ike inwe na akaụntụ. Ije were ya. Chọọ ụmụnne gị jinye ọnwa nsogbu tinye ọnwa. Mba ime na-efe Onye ga-egbu ya na akaụntụ ya. Ka ọ were akpati. Iji wee ndị gị. Nke a bụkwa n'ofu n'ime 20. Ọ bụ mmụọ ụka pụọ. Ife ike na Nigeria wee pụọ. Mmụọ ụka pụọ. Mmụọ ụka pụọ. Jee n'ọka. Ka ị jụọ onye bụ ọdada. Onye bụ agụ ọdada. N'ọka Ayọrizik. Ije na-eso ụjọ. Ịchọ onye bụ agụ ọdada. Mmụọ ụka pụọ. Ekwensu na-atụ ụjọ. Mmụọ na-atụ ụjọ. Mmadụ na-atụ ụjọ. Ka gị na Ayaya dịka ife ikuku na-eburu eji anya wee lie m ọrụ.
I have to send and my like Ejidel mother of I have to send like my 4 men. I'm waiting off of Papa man or my bone. I'm gonna achieve. What I want to use. Five of them, on 1 year. Decent in nothing. A better boy, Nyakago with you. Papa I was the one who credit all the money. Who credit here go need now? Come with evidence. We me now. Ayaya. Police. My police in Nabolo Mona 6 feet. And I'm carry this month. Okay, this month, call me bastard. Okay, this month, man have a madazra. Come on, dad. Man, I call. What happened? You were me belly again. Only a new moon, maybe. I don't know I can do. Always know that I'm watching your back. From today upward in your voice note. And my like each other mother from before I'm done one. Watch it. With us, of course. Una fugoni akita. Na my brother. Mo ane yosi on behalf of Okongwu Dibia. Yes. Okongwu Dibia mearo bikoni doni. Onye nchọrọ ka eje unleash ye anger on ba Ayaya na ndo. I still remain ezi ikuku. Mmụọ na-abata. Tupu ifu n'iru akwụkwọ otu a, ọ nwere ife dị mkpa nji wele abịa maka nna ajigbo wele eli. Ozi nta bụ gbasalụ Ayaya na ndo ka nji bịa taa ya na Okongwu Dibia. Ọ na-eme nnụnụ fe ebehebe ọ bụrụ nnụnụ ala. I respect that man called Ayaya na ndo so much because gịnị, he's an elderly man ka o si welu uche because ọtọ ha nna m. Mana ọ na-eme mmadụ ọfọchọ igbu mmadụ ọkụchie nye anya. Video mere mbụ Ayaya na ndo na-ewe m iwe since for that video. Ife nna ajụ bụ kedu esi nna anyị wa n'afa by your age now, you give an example to Ndi Igbo. You have to see he was lime name me for so. Then now you are my problem from now on. Imalogwa hidebelu butogwa anwa. Eji mofu emengini welaga. Eji mofu izoku welaga maka abu mezi ikuku. Mbambu ka Ndi Igbo dị mma. O wee bụrụ old man like ngunwa bụ Ayaya na ndo na-ebugharị fake scammers up and down. By your age na ka na-ekwu na-agwọrụ ndị yahoo ọgwụ, na-agwọrụ ndị ngwongwo ọgwụ. Ihe na-eme ọgụ age na ka na-akọ dị aka nwa. Mgbe na-esi agụ frat na ya mara ife na-eme. My anger na was na pụtara publicly to defend Okongwu Dibia. Na onye ọbụla kpali okwu nge mo ya ahụ ife agụga mụ na okwu na menụ m ife ọgwụ nwere ọgwụ na-egbu ọkọ nwanyị anwa aka inwe nsogbu. I swear mbọsị ọbụla ịkpọrọ mma afa n'ihe okuku kpam mbọsị anwa ya nakpụ ihe apụta ụla go and market. Alright, ngwa gezie ntị na watchzie ka ịfụzi ebe eze obi pịasuru Ayaya na ndo maka tọọ ya bụ ọjọbọ Ayaya na ndo na-arụ ụmụ Igbo. Watch a video ka ịfụ ebe eze obi pịara ya ndị ama. Aka m dị very small mgbe m nụwa maka Ayaya. Mana ọ iwe mwute nyere m ube eze obi. Ma ibe Ayaya. Ibe m na-arụ maka Ayaya. O wutere mgbe m hụrụ ndị na-ekwu na Ayaya na ndo kpọrọ okwute wee na komkom nyeba sịba n'ọgwụ
o wutere m Ayaya na ndụ kpọrọ okwute wee na komkom si na n'ụlọ. O wutere m nke ukwuu maka na mụ bụ ezobi mana enwere ọgwụ a na-eji okwute agwọ. O wutere m rinne. Ayaya is too matured for all these things. Ayaya look very matured. I don't believe that Ayaya will do this kind of a thing. Even Ayaya may be immature, Ndi Igbo. And open a mature investigate, open a Isiagu, Ayaya will pay for that. He must have a price to pay. Ndi Igbo. Ibe abụ oke ọchịchọ maka o dome na Ayaya otega Ayaya bido Ayaya na-enweta ego. Ayaya so na dibịa izizi mma mgbe nka da obere ma amabeghị ibe bụ ọgwụ ka Ayaya bụrụ arụsị mana ka onye eme na ibie mere ka o jide etu ahụ mmadụ akọndem Ayaya mmejekwuru Ayaya jụọ Ayaya gịnị ka iji na-eme ụdị ibe maka mmadụ ibe ọ ga-eme. Ebe mụ bụ ezobi kwuru ya enwere onye na-adị eme mistake mana nke nwa abụrụ mistake nke nwa yiri ori. Ana m alaiki dibịa na-amụ aka maka ọya ụmụaka ama odogwu ịbụ ị na-ege ntị ọ nọrọ ebe afọ na-akọghedi ndị ọ dị mkpa eje na-eburu ike na-ana na-enwere onwe fa na-ana. This man nọ n'ife mere n'ahụ esendelu ndị vidio nnenebịa nenesia ya asị m post ya ndị nkwuo yes na mbe post ebe ndị chụghị post bụ maka ọnụ na-abụ emegharị ọ na-apụta to make sure ụmụ hụba this date ya mma ka ihe date taa bụ this thing melụ nyaa bụ Tuesday 17 of April tata bụ 19 okay Tuesday bụ 18 of April tata bụ 19 of April ka m na-post this video so unu ga-ebido from today count bịa. Ayaya nye this man nọ n'ebe a 2 weeks ka ọ wee gwọta ya gwọọ ya akịrịkpa niile agba ya n'ahụ ndị amụsụ gba ya n'oyi echi ya takwa online nye onye ọbụla testimony ka ife niile si ga. Unu ga-afụ this video dị ebe a na ihe a bụ discriminal a na-akpọ Ayaya and Okongwu Dibia. Ayaya and Okongwu Dibia ka ha na-abụrụ guy ka ha wee baa n'ihu akwụkwọ o wee jụọ Okongwu Dibia ka ha kpọta ofu onye wee claim na ha ga-agwọ ya in 14 days. This is the video. On 19th ka ha bido ka ntụba. From 19th wee lue today bụ gịnị 15 days. So now do Okongwu Dibia na oga ebe Ayaya na ndo that man ụnọ ọgwọ ya that man ka ebe ọ nọ ka ọ bụ na achọ ohi ọzọ unu ga-ezu ndị ga-aba mmanwụ ụnụ kwụ ụnụ 700,000 ụnụ na-achọ ndị ga-abịa iburu nonsense ụnụ lụrụ unu buru ketụl tii n'ọkụ ilofuzie na ketụl ọbụla ịgbanyere mmiri wee sikwasa n'enu blọk ga-abụrụ igwe na ọma nlepụ gbajue mmiri agbajue n'ọnụ mana ọ bụrụ ịgbanye mmiri half o lepuo n'enu ebe nke mmiri ga-eruho maọbụ itinye n'enu igwe ọ dapuo coward na-abụ criminal. Donu ana m eche unu onye ụrụ sọ ga-agwọ ọya unu ga-agwọ ya bụ ọya unu ga-agwọ ekpenta anwa unu agwọghị ya tọnda gbagbusi unu na-abụ. Ama m na na-esogode na vidio ngwa taba arụ jeje subscribe ụla gwela notification ụlọ kwụ na-enweta notification mgbe ọ bụ na anyị nweta vidio fụ anyị nọ n'ilu ọrụ anyị nọ n'ilu ọrụ na ọ bụghị ịntanetị ka m bi ama m ihe m na-alụ a nọ n'ilu ọrụ biko ka ọ dị na mgbe ọzọ bụ na emecha subscribe ụnụ mgbe notification ụnụ another video tọrọpụkwa na-eweta close that's the main reason na si subscribe na notification ka ọ nwekwa ihe ọzọ ịchọ ikwu ti ya na comment section ka anyị nwee